Osote Gọvanọ Anambra Steeti Dr. Onyekachukwu Ibezim ekwunwego na ọchịchị dị ugbu a watara ọgọdọ nyegara ịfụ na akwalitere ezigbote nchekwa nyegara ndụ nakwa akụnụba ndị Anambra nyegakwuoro ịfụ na ya nwetara na njedebe nsogbu iju mmiri na steeti a. Dr. Ibezim mere ka amata nke a n'obi gọọmenti dị n'Awka n'oge nzukọ yana ihe na gọọmenti steeti a na-ejikọ aka nakwa ndị na-agbata ọsọ enyemaka n'ihe gbasara ọnọdụ ntụmadị nwere bụ ndị sitere n'ebe dịgasị iche iche iju mmiri na-akpa ike na steeti a. Onye nta akụkọ site n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo kọrọ anyị akụkọ a n'uju. Isi ụlọ ọrụ Achieving Health Nigeria Initiative yana ndị na-ahụ ka esi agwọ ọrịa obirinajaọcha nakwazi ndị ọzọ. Osote aka na-achị steeti a bụ Dọkịta Onyeka Ibezim kọwara na gọọmenti steeti a na-agba mbọ ịchọpụta ụzọ kacha mma a ga-eji kwụsị mkpamkpa ide mmiri na-akpa na steeti a ọkachasị n'oge udu mmiri. Dr. Ibezim kpọkuru ndị niile biri na steeti a ka ha nyere gọọmenti aka na ibuso agha megide ide mmiri n'ihi na ọ bụ ọrụ dịịrị onye ọbụla ka Anambra wee bụrụ ebe ndị mmadụ ga-ebi obi eruo ha ala. O mere ka amata na aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo nwere mmasị banyere ịgbanwe ọnọdụ ndị ogbenye nọ na steeti a ma mekwa ka ndị nwere ego ganwenye n'ihu na-enwe ego na-agaghị agwụ agwụ na ọ bụkwanụ nke a mere o ji wee tinye ọtụtụ iwu ga-eme ka atụmatụ niile dị mma gọọmenti nwere banyere steeti a bụrụ nke ga-aga nke ọma. Ndị sonyere na ya bụ ọgbakọ gụnyere onye a na-akpọku n'ihe gbasara World Health Organization bụ Maazị Moses Ọhaneme, onye sokwa na isi ndị ụlọ ọrụ Achieving Health Nigeria Initiative Maazị Henry Udenenwu nakwazi ndị ọzọ.